Madoka. Igbo be aka. Madoka. Na, we will look if I like a camera. Or Muruko Madoka. No, just. No, Becky can't see, no. Not just like a can upon an enigma. I want to buy na I can't so do my money. I want a serious appointment. I want now. I want a chief actually. They got that. Come, Pussy, no, you I can't do Ekerequam Dalo. I can't do Kai Pussy Namadi. Dalo. I can't do why you're. Why you are so? I can't do Konya. Operagin and walk. Happen Nama. It will be. I got one later. Oh, I'm gonna get on them. I'm gonna even them movie. I can't do Operagin and walk on Bob. Why you? Oh, Bob, like a bomb. If you are, this guy. I can't do Konya. Happen Nama. Biakaipo. Chief Nechani. I am a go late. Kaipo. Na kuloda. Nine we walk kuloda. Elota. Anya potola no tutu biko kene chineke. Makanumi yo kana bambo. Ogadero enwero time for nyanya. Umi ade ne madanya ni ekoto sigurilu. Fatoli ma Umuyo mbana. Bros, well done. Mbana. Naga ina go fail. Keve mugu ne mezi here now. Obiju, cool down. Only no hu na eba o ezigbote enyi nwoko. Iwobi aka Ozobi. Nsogbadoro. Onwegi ihe na eme ịghọta. No bu ga gina kai fa azuki. Ifra bi na iwe issue. Na one come for us again. Step up. Now what does that from here? What does that from here? Come on, Iboyala. Gagi turn my motor, yeah? You got that? Only hand I can't pick it. Idiot. Now wow. Guy, you know go over. You know get now. Where's go over? Okay, now go over cable. Heavy wants them move better than a bunk. What's them move? What no move better than a bunk. I question about Ndim Buna. Asibunu mechionu. Pero na baramba. Na wande. Wande. Unchora tukunu. Wande. Ime honi ine ku piam. Ina kusasiri. Omo woni si eba. Ihe kwuge me. Na ga oyisi na bagi. Oyisi na go for cable. Oyisi na go give na go smell. Ina go. Aka tu ke bi wa na go for. No we maka orientation, mo waka law. Chelugo aga. O kwa maka law. Aga mo go ye won ti bu na. O maka law, maka orientation. Ogini. What is that move? Na ga ogushu ya. Oburu ba ke isu aga. Na unu ke ku o mali be. Aka ya ibi mwaka si mota. Odi zinu maka wanu. Keki yesi ya no how many days na ire pu mi bankisi. E bankisi we icho ni makena. Aka si mota. Mputa kwa nego chocolate ma amazi no nye na erifo. Na me something. Kita kini ni kwa ni love. Mero acho mki betani ye ukajibu. Wakacho mi chide na kaberi ni ya ima ni like. Meji chukubi ni kwa yoki. Mero me. Kesi kaya. Ibusete igano zane eriki. Result, no more chocolate girl. I can't go chocolate.
Chief Igbo onye mgbu obodo ezigbo onye mgbu afọ nsọ ka ịbụ inwe di m die nwa m a na-ekwu n'iri nwa m boy your boys agba eset chief njọgịrị ịtọ nke izigbo iri nwa m nke ịbụ ọ bụ ịgba eset nke ịtọ bụ n'ọnwa aka ntu Chineke na nwere nke gba mana aka ntu ọrụ akụ ide aka ahụ mụ na forgiveness adaalụ mmeji ife iji bụrụ nwoke wee ti nwa m aka n'obi mụgụ for never checking my love alone. Italy wish you. Italy to Okena for a candy. Italy Italy Tigua. Okena for a candy. Dikeh agbazolu gafia onye pụtụla n'ụtụtụ biko kenye Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ ka adịrọ onwunwunwu onwere taịm onye anya ụmụ iyo adịghị mmadụ anya ịkọsigoro ilu Pacholima, he said, what's he gonna do? Pacholima, they cut us your face. Pacholima, for now you was all for Oh, where okay, Kaivea. When is in my passes in when was a many years old, baby. It's only Tigua. Get up and when you put the good Dikeh was all onye pụtụla n'ụtụtụ biko kenye Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ oge adịrọ onwunwunwu enwere taịm onye dear officer gee m ntị achọrọ m ka ị gwa m nke bụ eziokwu isi alụmasị mụ na gị ga-etinye ụkwụ n'ofu trauza and o woga anya na isi asị megide investigation dị ongoing bụ a big offense na Nigeria Constitution and na criminal code woga anya good achọrọ m ka ị gwa m ka ị kọwalụ m the exact description of onye agbu Chief Bolingo ọ kwesịrị efo ya afọ m ya ịma na chiji ma amara afọ m ya kedu nke efo ka epụchata afọ m ya afụchata m ya di ya efo ya ka ọ na-efo ya afọ m ya efo ya isi na efo ya ma ọsị ma ọ fụchata afọ m ya sa afọ m ya bụ ọfisa onye efo ka ọ dị ịma na chiji mana okay o nwere alụ o nwechara alụ o nwere obere alụ
onwekwa isi pichara apị. Ya ka isi gị? Ụdị nke m ama na nke ya kwụcha ọtọ. Ọ kwụcha ọtọ? Eso ofisa. Onye ị na-ekwu na o nwekebere arụ and o tokebere ogologo. O nwere opere arụ. Onye ị na-ekwu ọ dị ọcha ka ọ dị oji? Ofisa, anyị mana chiji mana di a ita anụ m ihe njọ ọ na-asị m chiji. Ọ dị ọcha ka ọ dị oji? Ọ dị oji. Ọ dị oji. So ị na-ekwu na ọ dị oji? Adị m sure ọ dị oji. Ofisa, kachie ọnụ gị criminal. Biadu baby. The boy so. Baby Bekis. Ije Megan. Baby. Oke man isi adọrọ gị mma. Ịmakwa ihe? Ije ifu enyi gị nwoke. Dubebi ugboro ole ka m gwa gị na-efulefu ahụ anyị zina. Ugboro ole ka m gwago gị ya? Negori nnọọ nwa agbọghọ dị ka gị masị mma. Ị na-asọtọgharị na-echu m afa. Onwere nnọọ onye ọzọ fụrụ nnọọ nwoke anya lụrụ ana n'obodo a ị ga-eji mele enyi nwoke na-efulefu na-enwero vision. Na-enwero vision. Ịkpasusikwana m iwe o. Ịkpasusikwana m iwe Dubebi. Ora que mano que chama quando me era quando que chama quando me com e meg que chama quando é bem não quando sisi e na aju mese sisi de kwanya osokwa ge beputa obala ogbasara kwa m osokwa ge beputa obala n'anya ga ogbasara m ana ekwukwu ihe na-ekwu achọrọkwa m ifu gị na-efulefu ahụ ọzọ Dumebi ugboro dị ka m kpọọ gị mfukwa gị na onye ahụ ọzọ ihe m ga-eme gị ịma nkụta na nwanne gị nwoke mee ya anụ ọfịa nna ya mmadụ ka o nwekwana ihe na-ekwere m aghọta abịafụ na-achị ịghọta ya ọ na-agbagwoju m anya amam ihe mere na ndị enyi gị nwere nnọọ onye like ma atọ ha ncha niile onye ọka n'isi bụ nke a na-akpa aka ntu mgbe ọbụla ọfụ m ọ na-eme m ihe ndị obi akpọ ka onwe ihe na-ese m jụọ ya na onwe ihe na-ese m ịma na obodo adọrọ mma nghọta afọ ihe ị na-ekwu ịma na nkwụcha abụrụ ụjọ nna m ịnụkwa ihe mee ụnyaahụ gịnị mere anyị nọzikwa mmadụ bụ ọnwụ ụnyaahụ asụgbu mmadụ bụ ụnyaahụ Chief Bolingo na onye nchi ya bụ onye uwe ojii ndị gbu ha gbusi were egbe onye uwe ojii gbafu ka ebe ihe a mere n'obodo anyị na ebe obodo anyị ka ihe a mere gbanwekwula eze adịnekwa ya aka enyi gị nwoke a na-akpọ aka ntu na aka ya dị na ya taa ka otu esi asị aka ntụ aka ya dị ya ka onye gwara gị ihe na na-ekwu egwu mana nwe enyi nwoke nọ na State Secret Service nwa gwa m ya na aka ntụ dị na ya mmadụ ka kerezi nke ijewala ejewala ọ bụrụ nke chelo ihe na-agwakwa gị bụ ịma na ọ bụ na agbara ụzọ were mgbe ọma nchi nji ekwuru bụ onye ọbụla aka ya dị n'ihe ọjọọ n'obodo a ya wepụkwa aka enwe n'ofe bifo ụwa aka mmadụ anya sakwa ilukwu ịgwa ndị enyi gị niile a anya sakwa anụgo m Reverend Iwobi aka Ọzọ Obi ị na-aga ụka mgbede mmadụ ka ịghọtara ihe a na-egwu ya bụrụkwa egwu adị m egwu a na-agwa gị dị very serious adị m egwu ịgwa ndị otu gị anya sakwa na apụ m ya ka ebe ị na-ejezi na m ga-ebe gị n'igwe kedu ọ tebe n'aka anyị bi ebe a isi na were ihe a ka ịkwụ ụgwọ mmanya kedu ihe nwaanyị si a ga-akpakwa nna m ga-ebe gị n'igwe
Picholi Igbo Picholi to Ogene abụrụ nke ndị mgbu. Picholi wishu nwanne kwete bodi ka Baba mo isabuga. Baba biko ngene mi atta mo. Ule. Nwa. Baba tekwa. Mebe me na Fema ko kita ta kana akpọ ala mbasi akwa. Anyị gara ya paaki goro waga ya otogo. Anyị wee bute nke m na wee bazie obodo. Aya panie. Igbo mugu. Imana ta na omu nwe gị. Ị ga-apasa godu mu bịagodu. Hey. Ekwe joko mo. Baba le. Dewo ya yabo. I can edozi ogene mana fana yoze nkwa egwu anyị tiri na township Ogu ile feel Tira mbagi patu. Picholi wish when they were here. Emma ba. Buyana. Kafazu. Baba. Can't believe. Bakobule, that shall not kill the Bible unless anyway. I know about Akachukwu ego ntara afụfụ sisi obodo bịakwa nụnụ na Akachukwu na nwaanyị gwa ngada anyụba mmiri ego ntara afụfụ sisi ụwa Akachukwu bịara ka ego meziri n'ụmụazị m nne na owu moto nke ahụ onwe ihe ọzọ nne m nwa bụ nwa bụ eze ọ pụtara Akachukwu amaghịzi onye mbụ olee ihe m ga-akọrọ obodo olee ihe m ga-akọrọ obodo nwaanyị gwa ngada anyụba mmiri ngwa ka anyị nene kama m ma atụ ya alụsị ọ bụla alụsị ma atụọ ya alụsị ngwa ka anyị nene Enkono hangisi kandire mejife mu efere muzi Akantu. Kedu ihe ị na-eme onwe gị ihe a? Ị chọrọ igbu onwe gị. Ịṅụ ọgbana ozure. Wii goof. Ịba na codeine. Ị na-emetụkọrọ onwe gị ebere Akantu. Ịbaziene n'oko. Chelempa. Ichefuzi orientation. Nna chọrọ. Akomu. Ofe ka ị na-agwọ. Oke na-agwọ ofe ka ị. Awafu yo, na zoro na-egwu orientation. We na yo sino no ka. Ị na-etitakwa maka orientation. Na eme na mfe ndị nwe here. Na nwanne, ndị ma ga-agwa gị ezo. Si kpọọ okwu afa, ọgụ nwa na-agwa bụ ofe. Aja enwe issue. Na ga wu issue. Ala ga ga so ku ira. Wa ko abu issue na. Na wa ko yo. Ala wa so ko na ka abu gi. Na mu yo don't do agreement. Don't do. Na one na one yo. We no divide this house na make we cool down. You na ebuzo ogo, gị na-ebuloko. Na guys. Na agba white is make go agba white. Can na agba white is make go agba koko. You don't get orientation. Na go the guy pa. Ego ke njeme. Na kupulu mo all my way kupulum. Unna meze mi bende we. Bende ntanto kwa. Mba. Obvious na mo na akwonsi. Mana makachukwu onye nwa am. Ịnwa ama aka ọsọ ya bụrụ gị onye ọ na-ama ama aka ebe a tụbọọdụ nlesie gwa gị na Akantu abụrụ gị anyị Akantu
Akantu. Ụmụ iyo unu eji n'anya unu hụ ya jiri ntị unu nụ. Onye ọbụla na-eri oko chili mpa anyị na-enwezighị mmekọ. Orientation. Ịghọta. Akantu echefugo orientation. O nweghị ego. A ga-enyezi ya isu. O spendizie ego a. Ịghọta. Ihe ga-emenụ onye ọbụla pipe. Ịghọta. Cool on down. A ga-ahapụ Akantu. Anyị na ndị gbana na-eme ife. Ịghọta. Onweghị ejikọrọ gịnwa na mụnwa. Onye gbana Akantu onye gbana ọpụgo. Akantu ya apụgo. Ọ chọrọ inwe issue. Ego a niile o nwee o ga-use ya solve issue. Ịghọta. Udo. That was right. Jekwaru gwia. Gwakwani ya na nkwulu. Ọ na-eme ife niile ọ na-eme. Na-arụ ojubo niile ọ na-arụ n'obodo a. Na-esepụ aka ebe nwa m nọ. Si n'ebe nwa m nọ. Ofu nwa nji afụ ụzọ. Ọ bụ ndolie mmadụ. Esendịrọkwa m onye ọbụla. Adịna mmadụ anya n'iru. Otu ọ dị otu a. Jekwaru zie ya. Anwụ adịakwa m n'iru wee na-ekwu. Igwe nwanyị. Ọ bụrụ maka ada gị nwanyị. Ọlago ka na. Gịnị? Ọlago. Kama na ihe na-agba m anya agharị, ihe na-agbagoju m anya otu o si eweta aka nkụ ojeje ọrụ. Maka na ebe niile anyị si ebute akụrụngwa ọrụ anya pịanyụsịgo ya. Ịghọta, anya pịachie ya. Otu o si eweta ngwa ọrụ a na-agbagoju m anya. Anyị ga-amata. Anyị ga-apị ya. Igwe nwanyị, anyị anwaghị ike anyị. Ọkwa ofu mbọsị nwee ga-ebe. Ọ bụrụ na ebe nwa m nọ, ejiri m ofu nwa egwuli egwu. Ebe o ji otu a, o fili na ụzọ ya agazi aga, ọ ga-ebetunye bụ isi. Igwe nwanyị. A ga-ebesisi osisi afụ. A ga-agbatị ya. Kama ka m gwakwa gị. Nwa gị alago ga-ana. Mba, ọmana. Ọmana. Ijizi mmụọ bụ igwe nwaanyị egwu egwu. Rapụ ihe anyị na-ekwu ọ bụrụ dị nke ọrụ. Ọ nke ọzọ. Nke ọzọ ji ada gị nwaanyị. Nwere nke ji. Nke ọzọ ji ada gị nwaanyị. We get. ASP Iwobi. Sir. Ini anya, we have enough evidence now. Anyị enwego ihe niile anyị kwesịrị inwe ka anyị wee wakpo ndị omekome. So ọ ka mma na anyị dara ha aka n'ike ka anyị wakpo ha n'ebe ọbụla ha na ugbu a biko. Sir, aghọtakwa na ihe ị na-ekwu, aghọtara m ya ọfụma, mana ihe m na-ayọ bụ ka inye m obele oge ka anyị wee chịkọta investigation a, maka na ọ na-adị nke ọ dịfụ suke i-conclude investigation a. O nwee fụ one or two things nyopugo maka ụmụaka. Inye m obele oge m ga-ejide ha kpechikọm. ASP. Sir. Ị ma kọlụ onye m na-enweta n'ụbọchị. AIG na-akpọ m na phone. Commissioner of Police, everybody, they're all in my neck. With all due respect, sir. Ọ bụ nsị gị fụ na m aghọtara ihe na-ekwu, ma na-arụ adịrọsị m. Nghọta ihe na-ekwu. But m na-ayọ gị, nye m obele oge. Ihe fọkwa n'ofu agwụgwọ agwụ. Ọkwa ma inye m fụ obele oge a, sir, ị ga-like result m ga-enye gị. Ọkwa ime onye mbụ. Biko. Sure, sir. Ụmụ iyo na apịacha n'ehihie na nchịsọwa ngo ofesi Kotonu bido biznes ọzọ fọ mmadụ enwe isi. Nwanne, kedu ife ị na-akụ ife a? Ị ga-arapụzi akara aka anyị? Ị ga-arapụzi ego ogene anyị? Kedu ife ga-eme ha destiny? Ife anyị ji eri ife ị na-akụ ife a? N'ọkwa retirement ka nọ ihe a nwa m. Nọlọta nọ bi na kombu nọ na wafọ yo. Mgbe anyị sagata ure gaba azụ.
na asị na ojikọta ije galụ nna nke ọja naanị iyi ebe mgbe na-aga ka ị chọ ka ịghọta onye nke ahụ nwere ebe ị na-eje ụmụ ihe emeze gịnị ịchọla igba egwu a ịchọla igba egwu a ịchọla ite ogene abụrụ nke ndị mgbu ịchọla iwe ishu nwanne kwetegodi ka agbazuolu ga-afịa onye pụtagodola n'ụtụtụ kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ onye si na ya ma nkọli ụlana zọrọ mmiri n'onwe mkpọ gị ngwa gị maka na nwata na-achọ nke ada emelụ arụ ada esi ibugo ngo kiri nkiri ka a na-ekiri ododo na-ejiri ododo enyi ozu anyị ga-eje mana mee na ga-ebuzi ọrụ mba na anyị ga-eje mana wepụla anyị ishu nwoke ka ibe ya nwanne wa here ịchọla iwe ishu nwanne wa here Pọnụzọ Igbomugo Pọnụrụ mọ nsọ Clear road Ọbụla isu Pọnụzọ nwanne kwetegodi ka agbazuolu ga-afịa anyị ga-eje ma na oyego ọwụrụgo ya eme gịnị ogene abụrụ nke ndị mkpu nwanne kwetegodi ka agbazuolu ga-afịa Me, I get plenty money. Mana ko mana fu. No problem. Me, I get plenty money. Igbo enwe iwe gị ishu taa m ga-amịghị ka ala iwe gị ishu mmadụ ka ibu mgbada ụlụ nte ga-ewu ishu na Dikeh kwa Chineke ọlọ bụrụ iwe obodo ife a enyi mmadụ ga-esiga anyị bibe Maruka akantu onye na-anụ onye ya na-abụ inspektọ iwe obi ọ gara ụlọ mmadụ ụlọ pụta sepụlarị tifa akpụ n'azụ ọ bụrụ na emeri ya ịma na anyị unu ga-enwe nsogbu unu nwere just 5 minutes
isuo mimi ọkwa isu mimi Maruka Meska Ekwukwa mi ọzọ ọ ga-arụ nnụ mmanụ unu pụta sepụlanụ gọlapụrụ n'ebe n'isi unu maka ihe mere ndị enyi n'ime unu atụrụkwa m ikwu ọzọ nke a bụrụkwa maka ihe nwee nnukwu nwee mgbe egwe na-ada dị n'isi ada ọ bụ mọbụ inspektọ iwe obi onye mpi anya isuo m imi emesipụla gị wọ ya mmadụ ka mechie ọnụ nwoke mechie gị ọnụ iwu m n'ala ọkọ ngwa gị si wepụ aka enwere ofe maka ọwụ aka mmadụ ijiji na-arịa anụ ndụmọdụ na-eso ozu anakpụ n'iyi ngwa gị egwu adatụgụ na na-apịtọgharị n'obodo na mụrụ na nji rekọdụ unu okunu bụ mugwu nwanne kere ebu mugwu na iwu mugwu na mbụ mugwu banye bụ ọsọ egbe ị na-enye ma aka ntu ma mmadụ ka ma ngịrịma egbe ị na-enye ha ji eji stop everybody nọ n'obodo a tata ka ị ga-ebupụtasị aja nke dịkwa ka ịbịa ọkwa ịma dibịa asị na-esulu gị atịkpa iji esi nri ọ ga-abụ onye n'isi nri gị ọ na-abịa n'ụbụrụ ị ga-eji gosi ya tata ka aka ga-akpali ya ọkwa ịnụ ihe na-ekwu ịnụ ihe nkwu biko chalụ ndị mụ na ị ga-ama ife anyị ga-eme egwu atụ gị Jerigori, so egwu atụ gị imepe ọnụ ije eli ji ije lie ede chinye m bribe ịmụkwa mbụ ịnụbe maka ASP iwe obi ime onye mbụ bụrụ na esi ebe pụọ ị na-asụ ma bịa chelụ ka mụ na ya kwụsị okorobịa pụta gị ilo nke a bụkwa isi ndị ntukwu agbọghọbịa baa n'ụlọ na-ekwu m ihe ka n'ọsampa hawa obodo a ebugharị egwu ebugharị ọnọdụ ha ga-eti egwu obodo ga-ekwelu Debu yo pasalo Ikolo che Umi yo pua Umi yo bata Umi yo jaife Umi yo natave Na wo Ife ni nendalu No ya Ife ni nendalu Umi yo kumokene obodo mabe ya maba fapusa kuzi ogene niile obodo yaba ọkwa ebuwali egwu ọnọdụ ebuwali ọnọdụ fa ga-eti egwu fa ga-agba afịa debu mi yo
Umiyo Jesse Afianata Memege Melele Umiyo Jesse Fenata Ageli Odiri Imano diwe Anta Ango Tati Okwa Yori Yori we Emesia Kaiwe Dia Umiyo Guys said the bacha Umiyo Guys said the bacha Guys,